ndo kada ni le ko no ta shiri la shi cha te mo dunda na Agota to kwa mi mege ma gwa ge joko agota mi mege kemgbe ụtụtụ anyị nga agba hute agbara ga n'ala anyị na-agbaga n'ala asụkwa ọwụ plane crash ihe na-eji aga USL ọwụ overseas elekwana mgbe anyị ga-abịa ịga plane crash fetụkwa na-efe kemgbe ụtụtụ anyị gbaga hute n'ala makwa na ndị na-efe efe wa amụsị mellow down kwụna ihe mgbagwo wee ha obi oge eru ha na mgbe anyị ga-eji across ebe ọla anyị ga-across anyị across ihe niile eme gị n'anya hụ m wụlala obi nnukwu ihe m kwuru gị nwoke ka na-eme ngwangwa asị eme ngwangwa emela ha ọdachi kemgbe ụtụtụ ndị m hụracha ebela ọwụ ndị isi ojii elekwara mgbe m ga-ahụ ndị ọcha ọrụ agala m ndị mmadụ si mme ngwangwa m ga-ahụ bigo so ọsọ bigo ayọ nwa bekee m hụrụ ihe m nọ nga ahụ ndị isi ojii ji eche ka enwe agwụla ngọ ihe niile dị otu esiri kpa ya otu m esiri kpa ya ọwa otu ọrịa nwebeghị ka ewepụrụ melala ume oge eru hala mgbe ọ ga-awụ ihe niile eme gị n'anya ham ịnụkwuru ihe m kwuru mellow down ịnụkwa mellow down anyị ga ha across nwa mgbe nta cross overseas gị nweta onwe gị na Amerịka wom ka ebe ọ na-eje ele ka ị na-apịrị m senti n'ahụ n'ụkọtị m onye eji kpa aka gị ịgịda asa ha gị na-esi pupupu ote ọ mmadụ na m onye ọkada ọ na-asa ha pụọ n'ụkọtị isiri gwa m na ndị ọkada asa ha aga ọrụ ị chọrọ ka oyiba m na oyiba gị n'ahụ dị ma ha ka gị Chief Imo